ndị be anyị mana adụ na bụ ihe kwuru ya kwudewe ka anyị mechie eribe tiri ama mkpọngwo mmebe ọkụ n'ịtọ kịta anyị abịabụ ụmụdini ya bụ anyị na-ekwu na achị na omenala abụghị ya arụsị omenala abụghị ya arụsị ezi ọnaga bụ ndị ụwa ọ dị mma na ikwu ị na-agụ biko gbakọta ya wa gị ewa mbụ nze Peter Ugwu biko ndị ya na-emebu ndị ka ọ ma dị ihe anyị na-eme nta bụ omenala anyị dị n'odo ọ dị mma olili odo anyị bụta biko na ndị oke iketere ndị ọkwa gị ndị nke etugu ihe ọkwa mbụ bụ mbụ chairman ndị ụwa bụ ihe ama nkwọ one of the Igbo cabinet na biko ị na-ajụ gị ịmara mgbe omenala bidoro ama m mgbe omenala bidoro mejodekwe huwa omenala ọ dị anyị n'ọdụmụtọ ọ dị anyị na tata abịa bụ unu ime odo ndị yi ka gwa Igbo na ụmụ bịara bụ unu ka ekpere ekpere ka a ka ama ejecha na ihe nke agwa Igbo bịara be anyị taa bụ na onye ọbụla bịa nne n'odo be anyị ọkpa o ji bịa bụ o ji ana na anaghị eti mara ihe na anaghị anọghị mana omenala ndụkwa ụtọ onye dị ka mewe ka omenala ndụkwa oyi n'ọzọ biko nna omenala biko arụsị omenala abụghị ihe arụsị ka ị makwa n'udo nke m o maka na omenala na ịhụrụ bụ ka a mara eme mgbe fọfada asa anyị dị ndụ ya bụ omenala ndụtọbụ edote m hụ ya bụ omenala a na-eme na ọ bụ ụzọ kakwa onye mma o sowe ya bụ omenala ndị oyi ọ dị mma na ikwu anyị bịaka jee n'ubi onye anyị bịara ọrụ anyị mara ka a ka mmemme ya bụ nata anyị ekene gị
ekele Sa. Nda. Odo ya. Nke nya ihe n'obu ndị ayi unu na-eme. Anyị na-eme omenala ndị na anyị hara anyị. Ndị na-eme Omenala onye na-eme odo. odo. Omenala na-echi echi. Biko onye na anyị mere anyị hara anyị. Anyị ntụgide kwọ mmebezie. Ọ bụghị arụ. Biko ndị ka awa. Don't sagụ. Adị anyị. Kele kele Ngwo bịara ikiri. Ngwo kele olu ụlọ. Anyị omenala ngwo kele olu ụlọ. Deje. Oda bụ onye bụ ọzọ. Oda chiri ọzọ. Onye bụ ọzọ ka ọ bụ. Na-ekiri na onye bụ ọzọ. Onye bụ ọzọ ndị ụwa. Onye bụ ọzọ. Ya na onye bụ enye na ndị otu onye. Onye bụ ọzọ aba.